Chineke imeela gị onye mere ka ume olu were ahụ ma kunie n'ụra n'ụbọchị taa na-enweghị nsogbu ọbụla, mee ka anyị teta na ndụ na ahụ isi ike na otuto n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ọ bụ mbụ Maazị B.O. n'afọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo. O nweghị ihe dị njọ na mmadụ na onye nwere ego na-akpakọta. Ọ bụghị ajọ ihe, maka dịka m si na-ekwu oge ọbụla, onye ihe ọma mere ka anyị soro ya kelee Chineke, maka na inwe obi ọcha ebe mmadụ ibe gị nọ, soro ya kelee Chineke na ihe ọma Chineke mere ya, nke gị nọ n'ihu, ọ ga-eru gị aka. Ikekwe nke ga-eru gị aka ga-akarị nke onye ahụ ị nwere obi aṅụrị ebe ọ nọ, onye ahụ isoro wee kelee Chineke. Mana otu ihe nke m chọrọ ka anyị ghọta bụ na ile otu ọha gị hụ na onye ahụ ihe ọma mere, na ihe ọma nke mere ya, na o mere ya ọ bụrụ nnukwu ọgaranya, ihe mbụ ị ga-ebu ụzọ mee dịka ị nwere obi ọma n'ebe onye ahụ nọ wee soro na-ekele Chineke na aṅụrị, na-ekpere Chineke ka Chineke gọzie gị. Mana ihe ọzọ nke ị ga-eme bụ na adịla na-anọ ya nso mgbe ọbụla, maka na o nwere ndị bụ na ahụhụ ha na onye a nwere ego. Ikekwe mgbe onye ahụ na-enweghị ego, ị gaghị ahụ ha n'ebe onye ahụ nọ, ị gaghị ahụ ha n'ụlọ onye ahụ, anaghị eru onye ahụ nso. Ọ bụ mgbe ọbụla ahụrụ ekele, ọ bụghị nke igburu onwe ha rapide ha n'ahụ dịka mgbe igwe mba. Mana uru nke ha na-asị na onye ahụ na o nwere ego, dịka ụfọdụ ndị mmadụ na-ekwu okwu si na mmadụ na o gburu ozu. Urukwana nke a sị na mmadụ gburu ozu, ịhụ ha ebe ahụ ka ha ga-anọ ụtụtụ, abalị na nke onye ahụ. O nwekwa ihe ọzọ ha na-eme na-abụghị ịnọ onye ahụ nso. Oge ọbụla ịchọọ n'ụtụtụ na ebe onye ahụ nọ ka ha nọ, n'ehihie ha na onye ahụ nọ, n'anyasị ha na onye ahụ nọ. Mgbe ị na-esogharị onye gị na ya na-adịghị otu a na mbụ, ọbịa nwezie ego, ị na-esogharị ya, o nwere ihe ị na-akọwara onye ahụ. Ihe ị na-akọwara onye ahụ bụ na ọ maka ego ahụ o nwetara mere iji wee na-ada ya nso. O nweghị ihe ọzọ iji ada ya nso, maka egwu onwe gị eziokwu, ọ bụ ego onye ahụ nwetara, ọ bụ akụ na ụba ahụ nke Chineke ji wee gọzie, ọ bụ ya ka iji eru ya nso. O nweghị ihe ọzọ ọwụ, maka na edebụ mgbe eru ya nso mgbe ọ na-enweghị ego, ị naghị eru ya nso. Ọ mgbe ọ bụla na ofu na-efe aka, nwanna kedu, nne kedu nke na-eme, ọ gwụchara. Mana n'ihi ego ya ọzọ, mgbe ọbụla onye chọọ gị n'ụlọ gị ma ọ hụụ gị, onye ahụ gawa na nke ya. Onye chọọ gị ebe ị na-azụ ahịa ma ọ hụụ gị, onye ahụ gawa na nke ya. Kedu ihe ị na-agagharị na-esogharị onye nwere ego? Ị na-esogharị ya dịka eji wee sị asị na nkịta si nye ji esogharị onye afọ ukwu, mana ọ nyụrụ anyụ ọgbọ agbọọ. Ị na-esogharị ya. Mana otu ihe nchọrọ ka ịghọtakwa ọzọ bụ na tupu ị chọọ ka mmadụ kwanyere gị ugwu, buru ụzọ kwanyere onwe gị ugwu. Ịkwanyere onwe gị ugwu, ndị ọzọ lee anya hụ na ị na-akwanyere onwe gị ugwu, eme gịnị? Ha akwanyere gị ugwu ruru gị. Dịka m si kwuo na mbụ, ọ bụghị ihe ọjọọ na gị na onye nwere ego na-eso, mana ọ bara uru ka ịkwanyere onwe gị ugwu na ihe ọbụla ị na-eme. Esokwana mmadụ n'ihi na onye ahụ nwere ego. Ị nọ ọrụ onwe gị, onye ahụ chọrọ ileta gị site na akụ na ụba ahụ o nwere iji wee gọzie gị dịka Chineke si wee gọzie ya. Ọ ga-achọ gị, ọ ga-akpọ gị, Chineke ga-abanye n'obi, ọ kpọọ gị, nyere gị aka. Maka na mgbe ọbụla ị na-esogharị onye ọgaranya, esogharị ya, ọ bụrụ na o nwere ihe ị na-emere ya, ma ọ bụ na ị nwere ihe ị na-emere ya, nke ma ọ bụrụ na ị mere ya ndị ọzọ ga-eme, ị na-esogharị ya, ọ gara n'elu soro ya gaa, ọ gaa n'ala soro ya gaa. Onwe gị ka ị na-akparị. Ọ gwụchakwana ma ọ bụ ị na-arụ ọrụ na ọ bụ na nwa ọgaranya ahụ na o nwetara ego ahụ kpọzie gị ka ị bịa na-alụ ya ọrụ nke a na-akpọ onye enyemaka nke onwe. Onye enyemaka nke onwe nke ndị oyibo na-akpọ personal assistant ma ọ bụ PA. Ọ gwụchakwana ma onye ahụ okpọrọ gị n'ọrụ, ogoro gị n'ọrụ ngo a, ewere ihe a ka ị na-arụ ya, nke bụ na ebe ọbụla ahụrụ onye ahụ ahụ gị ebe ahụ. Ewepụ ya, kwanyere onwe gị ugwu. Kwanyere onwe gị ugwu dịka mmadụ, kwanyere onwe gị ugwu dịka nwoke, kwanyere onwe gị ugwu dịka nwaanyị. Ka ọ ghara ịbụ oru echi si na mmadụ kparịrị gị.
maka na ịkwanyere onwe gị ugwu, ndị ọzọ akwanyere gị ugwu. Ọ bụ otu a ka ụwa si dị. Emena na ọsọ gị ka agụụ gburu, emena na ọ bụ sọsọ gị ka ihe kara njọ, emena ka ọ bụ sọsọ gị ka ihe kachasịrị ike. Onwe mbọ ahụ ị na-agbabu tupu onye ahụ enwe ego ahụ bụkwa mbọ ahụ. Ọ bụrụ na ị nwụghị mgbe ahụ, ị gaghị anwụ mgbe ugbu a onye ahụ nwere ego. Nke a abụghị anya ụfụ na ị na-ewezuga onwe gị. Ọ bụghị mgbe ọbụla ka a na-ahụ gị na ebe onye nwere ego nọ. Ọ bụghị na ị na-ahụrụ ya anya ụfụ, ọ bụ maka ka ị nwee ugwu gị, ka ukwugidere gị. Maka na mgbe ị na-esogharị onye nwere ego n'ihi na o nwere ego, a ga na-ekwukwe gị okwu otu ọ bụla ọsọ ya ọgwa gị okwu. Iwe iwe ịma na ọ gị kwesịrị ka i buru ụta a ga-atụ onye ahụ n'okwu ọ gwara gị. Ọ bụ gị maka a ga-atụ ya, maka na ọ bụ gị wepụtara onwe gị. Ọ kpatara nke ahụ o sigbere bịa ya oriri. Maka na ịkwanyere onwe gị ugwu, mmadụ dị ndụ Chineke kere agaghị akparị gị. Ma ọ bụnakwa onye ahụ bụ nwanne gị, otu nne gị, otu nna gị, onye ṅụfọrọ gị ara ma ọ ga-eṅụfọrọ ya onwe ego echi. Emekwana ịbịa mgbe ọbụla ị na-agba ya n'ihu, mgbe ọbụla ị na-agbagharị ya ebe akụkụ ebe ọbụla ọ nọ, ị na-akpọ edebe okwu mgbe akpọ ya, edebe okwu mgbe ajụọ ụtụtụ ịkpọọ n'ekwentị jụọ ya ka o mere ma pụtakwara ụra. Mana kemgbe ọ gbatara ego ahụ bụrụ ọgaranya, mgbe ọbụla ị na-agbagharị na-aracha ya ike, ọ bụghị onye a ga-ahụta gị na ihe iji eme ihe ndị a niile bụ maka ego ya. Asị gị onye nwee ego na gị dọrọ ya njọ, ka gị dọrọ ya ọbụ, ka gị na ya na-abụ hapụ ejezi na mmụ. Ọ bụghị ihe m na-ekwu na gị kwanyere onwe gị ugwu. Ọ bụghị mgbe ọbụla iburu onwe gị na-aga adanye n'aka onye ahụ, mgbe ọbụla ya ụtụtụ ehihie abalị a na-ahụ gị ebe ahụ. Onye ọbụla maara gị mara na gị na onye ahụ ọdịmma gị na onye ahụ abụghị nke otu a n'imi na ọnụ. Nọkọtakwazie ọdịmma nke a akwụwa ka akwa gị na onye ahụ na-adịzi na mma na-atọ. Mgbe ọbụla ụtụtụ ị nọrọ na-arahụ ụra, ị na-akpa aha ya, ị nọrọ na-eri nri, aha ya ka ị na-akpọ, ị na-amụ amụ, ọ bụ ya na-akpa gị amụ. Ụdị aha abụghị onwe, ọ dabaghị. Kwanyere onwe gị ugwu ka onye ọzọ kwanyere gị ugwu. Na ị naghị ada mmadụ nso apụtaghị na ịhụghị onye ahụ n'anya, apụtaghị na gị na onye ahụ nọ n'ọgụ, ọ pụtaghị na ihe onye ahụ na-eme amasịghị, ọ pụtaghị na ụba onye ahụ mere ụba onye ahụ kpatara ma ụba akụ na ụba ya adịghị gị mma n'obi. Ọ bụ ka inwe nsọpụrụ nke onwe gị. Maka na ịkwanyere onwe gị ugwu, sọpụrụ onwe gị, ndị ọzọ akwanyere gị ugwu ma sọpụkwara gị. Ọ bụ ya bụ otu ụwa si wee dịrị. Ọ bụghị onweghị ihe jikọrọ gị. Ọ na-akpọ gị, ọ kpọọ gị bịa. Ọ bụghị na ọ na-akpọ gị mgbe ọbụla gị na ya nọ. Echi akparịwa gị, bido na-eti mkpu, na-akpụkwa sị na akparịrị gị. Ị na-ahụ ndị ịhụrụ ị ga-akọrọ otu onye si gwa gị okwu, ọ dịghị gị mma. Kedu onye kpatara? Ọ bụ gị. Mana ị na-anụ ọha anya, ị naghị eru ya nso. Mgbe ọbụla o nwere ike otu ugboro ịnọkọtakwa, ị kpọchara si ya, nna ka ekunu mere. Otu ahụ gị na ya si dịrị mgbe ahụ ọ na-enwebeghị ego, mee ka gị na ya dịkwara otu ahụ. Ejikwere maka ego ya wee bido na-efe ya ka chi. Nwee ihe ọzọ ka gị mkpa na-abụghị ya. Ị nwere ike orukwuo ndị gị na ha bi ebe nwoke ole anya ebe nwoke lụrụ nwaanyị ma ọ bụ nwaanyị lụrụ di, ebidozie ma ụmụ gị ị na-adịnyere ha azụ. Maka gịnị? Maka otu onye kpatara ego nke na-eri gị isi. Nke ahụ abụghị ya. Kwanyere onwe gị ugwu, maka na ịkwanyere onwe gị ugwu, akwanyere gị ugwu. Onye ọbụla Chineke chọrọ ịgọzi site n'aka ọgaranya, Chineke maka ọ ga-esi banye n'obi ọgaranya ahụ wee metụ ya aka n'obi, o wee mee gịnị? O wee gọzie onye ahụ. Ọ bụghị ma ị dara onye ahụ nso. Maka na ọ bụghị onye ọbụla na-ada mmadụ nso na-asị ya n'ekwere ịna tupu o nwee ego, ọ ma na o nweghị ka ọ fọrọ gị, ọ ga-enyere gị aka. Ọ bụrụ na Chineke banye n'ime ya wee gwa ya ka o nyere gị aka. Mana tupu nke a na-abịa na mmezu, kwanyere onwe gị ugwu ka ọ ghara ịpụ iche si na mmadụ kparịrị gị na-agwa gị okwu maọbụ kọchawa ya maka na o nwere ego ọhịa o ji wee na-agwa gị. Ọ bụghị kpatara ya, maka na ọ kpatara nke ahụ si were bịa ya oriri. Ịnọrọ onwe gị nwe onye ga-akparị gị. Mgbe otu aka ọha n'ọnụ ga-alụkwa na onye ọbụla na-eme dị mma ya eme gaa n'ihu. Chineke gọzie niile n'otu n'otu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka emesịa.